What do you think I am doing? Ọ bụrụ na ị bụ nwafọ Igbo isi koro ọnụ, what do you think Maazị Yusuf is doing? This is what they call palm fruit. Palm fruit, akwụ, mkpụrụ akwụ. Mụnwa agwago gị sị na onweghị ihe dị n'akwụ n'ala Igbo. Ihe ọbụla si n'akwụ wee pụta is good and for the purpose of humanity. Nke ka a na-akpọ ọha ngụ. Ụgwụ akwụ adụ anaghị n'aka. Nwanne, ọ bụrụ na ị bụ onye Igbo, ị ga-aghọta ihe m na-eme. Nke ka a na-akpọ ụkọrọ akwụ. Ụkọrọ akwụ. Where do you watching me? Ka ebe isi were egere m. Anyị na-emecha akwụ. Anyị na abroad were emecha akwụ. Anọkwa n'ụlọ. Ịghọtago? Ị mere ihe dị otu a? Ịfụrụ ya? Ndị be anyị sị na nwa agadi nwaanyị anaghị aka nka n'egwu ọma aga. Agadi nwaanyị ọbụla anaghị aka nka. Catch them young. Emego m ihe onyonyo ihe gbasara catch them young. Zụọ nwa gị n'ụzọ kwesịrị. Ịghọtago? So that if them grow up, they will not depart from it. Ezurịta nwa gị ọfụma, iriwe uru nwa. Ezurịta ha ọfụma, ka awa gị isi na nke ikpeazụ a. Mmadụ one nwere ike imenwu ihe dị otu a? I am proud to be an Igbo man. Maka na Igbo bụ ojembe enwe iro. Ndị Igbo bụ ojembe enwe iro. Ịghọtago? Nke a bụ shaft. Shaft. A sị ka m gbaa gị nwa obere touch ka ikweta na ọ na-eme. Ka m gbaa gị touch. Upon this your age, ị nwere ike imenwu ihe nnere. Ọ bụrụ na ya bụ ihe adry agba ya ọkụ wee mee ngụ. You know what they call ngụ? Ngụ. A na-etigo ya otu ụgwụ akwụ ụdị onufu wee mee ngụ. Ngụ eji were eme gịnị? Eji were eme abacha. Eji were eme ncha na ọtụtụ ihe dị iche iche. Ọ bụrụ na ife ozi a biko tụsara m ya. Ewo.